Nne di m chọrọ igbu m, mana ofu ihe na-agbagwoju m anya bụ na amaghị m ma aka di m ọ dị ya ka ọ na ọ dịghọ ya. Gee ntị n'akụkọ a. Alụrụ m di m. Mgbe m lụrụ di m, mụ na ya dị na mma ọfụma, mụ na di m na-ayọ ọfụma tupu anyị alụọ. Mana mụ na di m si ofu obodo. Tupu anyị alụọ, nne ya bịara gwa m na ọ chọghị ka m lụọ nwa ya, na o nwere onye ọ chọrọ ka nwa ya lụọ. Mgbe m gwakwana ya di m sị m gba ya nkịtị na onye ya nwa chọrọ ịlụ ka ọ ya alụ. Mụ na di m dịkwa na mma ọfụma mgbe anyị mechakwanụ lụọ. Mgbe anyị lụziri, mụ na di m wee gbago Lagos biri. Mụ na di m alụkwala afọ 17, that's 8 years. N'ime 8 years a, adị m ala be di m ha. Enwegodo ihe ya eme na mma abata ụlọ be anyị ka mma kpọọ ụmụ m wee laa maka nne ya, maka ana m eze nne ya, maka ọ gwara m na m lụọ nwa ya na ọ ga-ememina m, mgbakwa nkịtị. Ọkwa otu a ka mụ na di m si wee na-ebi. Anyị amatagokwa na ụmụ 3. O wee ruo otu afọ, nwanne m nwaanyị nke obere nke anyị tọchara na eme wedding. Ọ na-agba akwụkwọ na Krismas. Ihe a na-eme na Krismas. Anyị akwadokwana ịla n'afọ ahụ. Wee hapụrụ di m ụmụazị na Lagos wee lọtawa obodo anyị be anyị ka m bịa gaa agbamakwụkwọ nwanne m nwaanyị. Mgbe anyị nọ na-akwado agbamakwụkwọ a, di m wee sendịara m ego buru ibu wee sị m na nje enye nne ya, na ọ gwara nne ya na m batara ụlọ na onye mma bịakwuje nye ya ego ahụ. Wee sị ka ekwa nke wee rakọ mụ na nne gị, ọ na ịmahụ na nne gị ahụhụ m n'anya, ịmahụ na nne gị ahụhụ m n'anya. Di m wee sị m na ọ na-ewutekwana ya na mụ na nne ya anaghị esighị ofu ụzọ aga, na ọ dọọkwana ya mma n'obi, na onweghị nwoke ọ ga-awa ọ bụrụ obi a na-atọ ya ụtọ, na ọ chọrọ ka mụ na nne ya dị na mma, na m biko na m were opportunity a jee njoro nsị ya biko na iwetara ya ego a, na ọ makwuna ka ọ dị kịta na ike ya agwụgo nne ya n'ịchụ m. Mgbe o kwuchakwanara ihe a, mbịa chekwana ya nke bụ eziokwu na onweghị onye ọ na-atọ ụtọ n'obi na esemokwu dị be ya. Ọkwa otu a ka m si wee kwete di m na m ma ejeje wejere nne ya ego sendịrị kelekwuo ya. Mgbe nwanne m nwaanyị mechakwanụrụ nkwụ nwaanyị echi ya, m wee jewe be di m ha. Be ha ete ha aka na be anyị. Ofu obodo, village wụ ihe dị iche. Mgbe m jekwanụ be di m ha jeruo, wee fụ nne ya. Nne ya wee gbasaa ihu wee nabata m. Mụnwa na onwe m dịkwanụ surprise maka na ọ wụghị ụdị ihe a ka o zibu anabata m before. M werekwana ego nwa ya nwoke nyere ya nye ya, si ya nne na ego di m si m nye gị. Ya sị oke na nsogbu adịghọ. Na m bịa ka o tinyere m nri na o sikwanụ rice. Nọọ nri ka ọ ka sichara kịta na-apụta. M wee sị ya na m anaghị eri, na eriri m nri be anyị tupu m pụtawa. Ọ sị m mba, na anyị aka na-esekwanụ, na ekwesịrị m ịma na ike agwụgo ya kemgbe ahụ, na m abatago na onwezi ihe ọ ga-emenwu, onwezi ihe a ga-emenwu gbasara ya. Ịghọta otu a ka o si kwucha ya. Nsị ya mma na agụ anaghị agụ m. Ọ sị m mba, na ọ gosi na iwe ka na-ewe m ebe ọ nọ. Nsị a na iwe a na-azị ewe m ebe ị nọ. Ọkwa otu a ka nwaanyị a si kwakọta m. M wee kwete na m eri rice. M wee tukworo. Mgbe m kwete na m eri rice, asị m ya ka m jekwute ka ọ ghara ịwụ na m na-ezikwa nne di m ozi o. Ọ sị m mba, na ọ ya ya ekutere m, na ọ ya ya elekwa m nke taa m batazịa na next year na anyị ya abata nke a nke a. Ịmago mgbe o kwuchakwanụrụ ihe a, mụnwa na onwe m wụsakwanụ mmụọ m wee nọdụ. Nne di m wee bazia kichin kutere m nne pụta. Nne inu ka ọ dọwara, mụnwa na onwe m weta ngaji ka m rie nne. Ihe ọzọ m na-anụzi iwu obere nwa nwaanyị ya na ya bi wee gbara ọsọ pụta sị m, anti erikwana nne ya o, anti erikwana nne ya. Ole sị m ị chọrọ ịnwụ? Nsị a ka ekwe nke wee chọrọ ịnwụ. O wee sị m na ya fụrụ mma nnukwu ha ka ọ na-eweta ihe na-etinye na nne ahụ, wee na-asị na ya ya agwa gị n'ọbe ya ka ị batara taa. Ọ na-elekwana ya, ọ mahụ na ọ na-enyo ya. Ihe a wee wụọ m akpata oyi. Ka m ka na-ekwu, nwa obere nwa ahụ agbara ọsọ bịa buru nne ahụ. Nne di m apụta napụta ya nne ahụ, sị ya nwe ihe na-eme ya n'isi, bawara ya mba mago chọọ ka ọ bachie ya ọnụ. Nwata a na-asịkwa ma ntị erikwana o. Ndewe nne di m. Nsị ya isi na onwe ihe itiri na nne ya. Sị m kedụ ka mana ekweta ihe a nwata a kwuru, kedụ nke wụ na itinyere m ihe na nne, onwe ihe na-eme ya n'isi. Nsị ya o, na nsogbu adịghọ. Ọ bụrụ na onwe ihe itiri m na nne ya, ngwa kuru ya rie, na ikuru ya rie ngaji na abụna ịtọ meribezie. Ya sị m kedụ nke ebe nke ahụ sikwana, mana achọ ime ya accuse na ya tinyere m nne na nne. Obere nwa kwetere ime ma nnu ka ya yọrịrị na nne. Si ọwụgodu nnu, kuru ya rie, ọwụ na ikuru rie tupu o merie.
ọkwa otu a nwaanyị asị na ya ha erikwa ya o aka na-ekwu ọ chọzọ ka ọ bụrụ nri ahụ baa kichin njidi ya na nri ahụ wesịa na ihe eri nri ya taa o ị chọrọ inye m nsi na be di m na ya ha wọkụ n'otu esi lụta gị ebe a ka esi lụta m ebe a na ya ha egbu m ebe a mgbe a na-ekwuzi ha wee tiwezie mkpu kpọkuwe ndị mmadụ tiwezie mkpu ndị mmadụ ndị agbata obi wee na-abatazi ịmakwa n'oge krismas na ndị mmadụ batachara ụlọ ọfụma otu a ka onye ọbụla si wee nyubataba anyị wee jụwaza gịnị na-eme kedu onye na-enye ibe ya nsi kedu onye na-egbu nke nwa nke ọzọ wee kọwara ha ihe nne di m otu nne di m si wee kutere m nri otu nwa ya na ya bi si wee sị m erikwa na o nwere ihe o tiri ya wee ajụwaza nne di m onwe ihe itiri na nri nne di m si gịnị gọọ na onwekwa ihe ya tinye na nri asị ya ngwa ọnwụ na-enwe ihe itiri ya ngwa gị rie ya sị na ya eri na ọmụ ka ekutere ya kedu otu nri o kutere m asị ya bịa rie asị ya ha rie ya mgbe ọ fụziri na ndị mmadụ na-achọzi ime ya n'ike gbaa ya nri ahụ ya wee sị na o tinyere ya ihe na ọ gwara m alụ na nwa ya wee kwechiri na mma alụ nwa ya na ihe ọ chọrọ ka o memina m ka ọ gwa m na ọbe ya ka m batara nke nwa nke ọzọ ha wee ji abe gị ebe ọrụ otu esi wee lụọ gị ka esi wee lụọ ya ebe ọ be nna gị mgbe a kọwaziri otu ahụ wee werezie okwu na ụka ahụ wee jee kpesara ndị ichie ha wee trit weza dị kesi chi wee fokwa ha enu mụa na onwe m arahụkwuo dị mbe di m aha mgbe nwaanyị lachiyawa ahụ be nne m na nna m wee jee kọrọ ha ije m mgbe m kọchazara ha echi ahụ m wee nwe ya lachiyawakwazia Lagos mana mgbe m na-alarụzi o wee wụ na enwe ndị vidio chara ihe a na-eme mgbe ahụ wee sendịchara di m wee daa na na-ayọ mbiko na mgbaghara ya m wee sị ya na amakwụghị mma gị na nne gị akpara ya akpa maka na ihe ahụ etiezi lụrụ gị mụ na nne gị ada akpa ede asị m ji enye nne gị mana nke a kịta wee sendịara m ego ji enye nne gị na ọ dị ka ọ plan gị na nne gị ọ sị m na onwekwa aka ya dị ọkwa ya nwa akwa na ihe ya na-achọkwa udo mana amaghịzi m nke wee eziokwu amaghị m onye m ga-eso ekwete ma ya na nne ya akpara ya akpa ka ọ gịnị amaghị m kịta asị kemgbe nne di m na-ayọ m biko mgbaghara nne ya na onwekwana ihe ọjọọ ya bụ n'obi na ya amakwa na nne ya dị otu a ya amakwa na nne ịmago kịta ama m ihe m ga-eme ọ bụrụ na ọ gị gịnị ka ị ga-eme ị ka ya na ebe ahụ ka ya kpọrọ ụmụ gị zọwa isi onwe gị biko gwa anyị na comment section enyere anyị aka gbasa ozi a ka emesịa ọ tụrụ m n'anya ma rie m ọnụ mgbe m chọpụtara ihe mere na afọ 12 atụbeghị m ime na-eme ihe niile m nwere ike na-eme ihe niile a gwara m mee ka ntụ ime mana atụghị m ime mgbe m chọpụtara ihe mere ya o riri m ọnụ gee ntị n'akụkọ a mụ na di m lụchara di mana o nwere ihe mere tupu anyị alụọ di mgbe mụ na di m na-akwado ịgba nkwụ na ịgba akwụkwọ adị m ime di m wee ofu nwa nwoke ha nwere adịkwana m ime mgbe ahụ anyị wee bịa gbawa akwụkwọ ndị ezinụlọ ya anabatakwanụrụ m obi na-atọ ha ụtọ na nwanne ha lụtara nwaanyị mụọ na onwe m laikikwanụ ha so anyị na-ebi ọfụma nsogbu adịghị mana anyị emechakwa ha na wedin ahụ o mechaghị 2 days afọ ime ahụ pụọ mgbe afọ ime a pụziri o wutekwana m wute di m wute onye ọbụla mana onweghị oke ihe anyị kpọrọ ya sị ha ya so tekwa aka ọ ya ha afịa ahụ ma adị ahụkwa ime ọzọ ọkwa otu aka mụ na di m si wee biwe mana nsogbu bidoziri dapụtara nke na mere na ka anyị na-ebi otu afọ gaa afọ abụọ gaa afọ atọ gaa adọdị m ime m ya akwụkwọ na adị m ya akwụkwọ abụ ịmago nsogbu wee na-abịazi ndị ezinụlọ dị m nụ hụrụ m n'anya si na nwa akwa wee tọnụkwazịa m si na m wụzi m bịara igbu nwanne ha ma achọghị inye nwanne ha nwa mmakwa n'ofu nwa nwoke ka ọ wụ na m chọrọ ka ama nna ya chie onwezi ihe ha anaghị akpọ m akpọ ha mechakwana na-agwa nwanne ha nwoke jee lụọ nwaanyị ọzọ na ofu nwa ka ewu ofu nwa nwoke ka ewu ọ sị ha na ya anaghị alụ o kwekwa na alụ anyị emekata ya afọ 4 ga afọ 5 afọ 6 afọ 7 afọ 8 hei mgbe o ruzi nke afọ 8 a mmụọ na onwe ma maazị m ihe na-eme ebe ọwụ na-asị ka anyị gaa anyị aga ebe ọwụ na-asị anyị ebe ọwụ na-amara anyị atụ anyị akwakọrọ gaa ọwọzọ ego anyị na-atụfu onwe ihe ọzọ anyị mepụtanwuru na 8 years na 10 years na 11 years na 12 years a ọsọ ebe ọ na-akara anyị aga ebe ọ na-akara anyị aga mgbe o mechaziri mee 12 years ndị be di m ha wee sịkwa mba na ọ dị ka ya sị na onwe ihe nji wee jidozie di m na ihe nke a karịa na kedu nke nwụ na gị na nwaanyị biri 12 years ọ mụtahụrụ gị nwa ị nọdụ ebe ahụ gị na ya nọdụ ịbịa makwa n'ofu nwa nwoke ka ewe ịchọ ka ama nna gị chie onweghị ụdị ihe ha anaghị agwa di m ha mechara kpọọ ya asị si na ọwa ọzọ onye ezinụlọ ha na ọ na-egezi ihe m kwuru ma o mekọtaziri wee sị di m
ọ dị n'otu a mana m ya aga lụọ nwaanyị ọzọ maka na nke bụ eziokwu na ike agwụgokwu m maka ebe ọ na anyị jekwa na asị anyị na anyị enweghị nsogbu ebe ọ na anyị jekwa na asị anyị na anyị enweghị nsogbu mgbe ụfọdụ agba ime ọgwụ sị m jee ṅụwa mgbọrọgwụ na mkpa akwụkwọ nwụchakwa otu awụ n'ezi ihe a na-eme ọ na-ewute m na-ewute di m mgbe ha nakọtaziri wee sị ya jee lụọ nwaanyị mgbe ha kwakọtaziri ịya alụrụ nwaanyị ịlụhụ nwaanyị agụpụ gị nke nwa nke ọzọ sị ya nna gaa lụọ nwaanyị Chukwu mekwanara ya ebere ya alụọ nwaanyị nke abụọ n'ime na ọlụ nwaanyị nke abụọ ahụ Chukwu wee mere m ebere maka ọmụ ka ọ kacha mere nwaanyị nke abụọ ahụ wụrụ ezigbo mmadụ ọ bụghị ụdị ndị ọ na-abụ ha bịa ha ewuru nsogbu dịziara ha ịhapụza nke na-aya yawakwazịa ha ọ bụghị ụdị mmadụ ahụ ọ bịara wụrụ ezigbo mmadụ Chukwu mekwa na ebere o meghị ọnwa na-abụ di m lụtara ya ya bido tụwa ime mụwa nwa ụmụ izizi ọ mụrụ ụmụ nwoke na-abụ ejima nwoke na-abụ aka na-ekwu ọmụkwa ọzọ mana ana m ekelekwa Chukwu na ọ mụrụ nwa na-ekelekwa Chukwu na ọwụha ajọ mmadụ maka nke bụ eziokwu na ọwụha ajọ mmadụ ọ bịa mee ọṅụ bata ahụ n'ezinụlọ anyị mana m n'ime onwe m ana m enwe mwute kedu ihe mere na m agaghị amụ nke m adịkwana m ime bifo m bịawa na mmadụ eji kedu ihe meziri m ụkwa otu a ka anyị sikwa na-ebi anyị na-ebi n'udo mana ịmago na apatakuru nwa ọṅụ ya ezuo oke ọṅụ nke m ezughị oke eziokwu na ndị ọzọ dịcha obi aṅụrị dị ha mana nke m ana m ayọkwa Chukwu na-agagharịkwa na-achọkwa ihe mmemme onwe m ka m wee dị ime o wee ruo otu ụbọchị o nwere nwoke bịara be anyị o wee wụ nọ nwanne nwunye di m ahụ nwunye ya nke abụọ di m nwanne ya nwoke wụ Reverend Fada onye ụkọchukwu wee bịa be ya ọ bịara ileta ya nwa ka ọ mụrụ mgbe ahụ wee bịa ileta ya mgbe nwoke a bịakwara na anabatakwana m ya ọfụma mere ya ọjị nabata ya ka a gasị na nwanne m and ihe nji eme ya otu ahụ maka na nwanne ya nwaanyị anaghị akparị m nwanne ya nwaanyị anaghị akọ m ọnụ maka ọnọdụ m o were m dịka nwanne ya kwa ọ bịakwana ọ na-agwa m na otu ụbọchị na ọ ya adịkwanụ mma okwu ụtọ mgbe m nabatacha nwoke a o wee nọcha mgbe ọ na-achọ ịla anyị bịakwa ka anyị dupịa ọ wụkwa sọ mụ na nwanne ya nwaanyị na ụmụazị anyị bịa ka anyị dupịa ka ọ jee baa na moto ya lawa ya wee sị m n'ọkwanụ m ji onwe m nwesị akịkwa nke nọ m ji onwe m ị bịara ịkọ m ọnụ ị bịara ịṅụ m na m amụtaghị nwa nwanne gị bịa mụtawa nwa ọ sị mba na ọ wụghị otu ahụ n'ọmụnwa ji onwe m na mgbe ụfọdụ na anyị na-eme ihe anyị na-eme ya na anyị na-ezoro ya mmadụ mana ya mahụ na ya ha ezonwuru Chukwu ihe si ya Fada aghọtakwana m ihe na-akọ kọwa anụrụ m ka nghọta o wee sị m na m kedu ihe mere mbọsị m lụrụ di enwere otu m nọ na ya mgbe a na-akpọ ndị Mary League na kedu ihe mere mbọsị ha nyere m gift mbọsị m lụrụ di nsị ya na m aghọtakwanụ na echetekwu ọzọ maka o megonu 13 years ọwọzọ ihe taa o mego afọ 13 wee na-asị gị na-emezi nsị ya Fada ọnwa na ihe ịma gwa nọ maka nke bụ eziokwu na m wee chetezi Fada wee sị na mgbe ahụ tupu m mee wedin mụ na di m edinago adịgokwanụ m ime emontu na-aga 2 mana mgbe ndị Mary League jụrụ m ka e wee mara ụdị gift a ga-enye m maka nke bụ eziokwu na ịnọ na Mary League ịwụrụ virgin wee lụọ di ha nwere gift dị iche a na-enye gị dịka onye jikwara onwe ya rukwe mgbe o ji wee lụọ di ọwụ na ime itigo di gị ịgwa ha nwere oke gift a ya enye gị nke afọ ime sef onwe ike ma ha enyela gị nwekwa ike nwee nke ha ya enye gị ihe ma ha ekpere gị ekpere wee gwa ndị Mary League na aka wụ virgin meanwhile adị m ime otu ọnwa ma ọnwa na-abụ mgbe ahụ o wee sị m enwere ihe dị otu a m si ya eziokwu ya wee sị m adị na ha kpọrọ m jee n'ihu virgin Maria kpere m ekpere kpechara m ekpere dịka onye dowere onwe ya maka nọọ ihe m gwara ha nọọ ya wụ ihe ji m na ha kpachara ekpere ahụ laa obi ha niile onweghị onye obi ya dị njọ ebe m nọ kama nọọ maka nsịrị asị ka ha ji wepụzie afọ ndị mmụọ ji wepụ afọ ime ahụ wee kụchie akpa nwa m nọọ ya mere m ejibeghị wee tụọ ime kemgbe ahụ ihe o kwuru ihe mere eme wee tie bee wee sị ya Fada eziokwu ihe anyị kwuru ihe mere eme ya wee sị na mgbe ụfọdụ ụnụ na-asị asị ụnụ amara ụdị asị ụnụ na-asị nọọ ya na mgbe ejuwazi ya biko gịnị ka m ga-emezi gịnị ka m ga-eme maka nke bụ eziokwu na ama m na ihe o kwuru ihe mere eme o wee nye m ekpere m ga-eme nyechaa m ekpere ahụ wee sị m na m ma aga na be nna m ahụ na that altar ebe a ha nọ kpere m ekpere mgbe ahụ na nru ebe ahụ na mbesawara Chukwu akwa nsị ya nọ na-ama ha ama even though na mma ama nọ na
obi ebere ya ga-adị n'arụ m. O wee yọwa azụ ndị ebe ahụ nyọwa ya mbecha akwa na ọnọdụ ga-agbanwe. Ọkwa otu a ka m si wee mewe ekpere na Reverend Fada anyị mere m mechaa dị ekpere wee gawa vileji anyị wee jee ebe ahụ jee na ọta ahụ anọ kpere m ekpere mbọsị ahụ wee bewe akwa wee yọwa Chukwu mgbaghara yọchaa mgbaghara ahụ wee lachiata. O meghị 2 months, o meghị ọnwa na-abụ m wee tụrụ ime mụọ nwa na-amụcha nke a mụkwa ọzọ mụkatazie nwa sị na m anaghịzi amụ. Ihe onye nwe akụkọ a ji wee sị m na m bịa akọ ahụrụ ndị mmadụ akụkọ ahụ maka enwere nwa agbọghọ kịta na-abịa akọtara ya. O nwere ike onye ahụ amaghị akụkọ ya na-abịa akọrọ ya na ya dịkwa n'ime adị na pastọ ha anaghị ekwe dị n'ime mba dị ime na ya amaghị ọ ya ji ewepụ nwa ka ọ ya jee siara pastọ asị na ya adịghị ime maka na ọ chọrọ ime wedin. O wee na-agwa onye dị otu a kude nwa gị kude nke ka ji aka maka enwere ike ịnọ 20 years na-achagharị nwa kude nwa gị. Ọwụ na pastọ sị na ya ha eme unu wedin ya kpere unu ekpere unu abaje nwa nwa kama unu mụcha unu abịa mee wedin ma ọ wụ na-eje n'ụlọ ụka ọzọ ebe nwere pastọ na ekpere ndị dị ime ekpere ka ị ghara isi asị ọ ya wee sịa taa o jido gị in the next 20 years. Ụwa dị deep, ụwa dị omimi. Ọkwa oke ịma dewere ka ị ya ama ihe eji eshia ụfọdụ stories ndị a ka ị wee mụta ihe na ya. Gwa m ihe ị chere na comment section, nyere m aka tụsa ozi a ka emesịa. Ihe nwanne m nwaanyị mere m wee kpebie na enweghị ihe ga-emekwa ka m trọst family member ọzọ na ihe ọbụla mụ na onye ọbụla ga-eme ma ị bụ family m bụ onye ezi anyị ga-ede ya ede sign ọya sign. Gee ntị n'akụkọ a. Nwanne m nwaanyị gara di ya jikwa na ezigbo ego, di ya hụkwana ya n'anya ọfụma mana di ya ofu mkpụrụ nwa nwoke ha nwere ebe ahụ ndị ezinụlọ ya nwere. Mgbe ọ bịa mụọ nwa izizi ọ bụrụ nwaanyị, ọ mụọ nke ịbụọ ọ bụrụ nwaanyị, ọ mụọ nke ịtọ ọ bụrụ nwaanyị mana nsogbu o nweziri na nke ịtọ ahụ wụ na enwere ihe ndị agazighị otu o kwesịrị ịgazi. O nwere complications mgbe ọ mụrụ nke atọ ahụ. Ndị ụlọ ọgwụ wee gwa ya atụkwa n'ime ọzọ na o nwere ike ọtụ ime ọzọ ọta isi ya na ọ na ọ chọrọ ịdị ndụ zụọ ụmụazị ndị nke ọ mụrụ amụ ya atụzi n'ime. Ọ chọrọ ihe eji egwu. Mgbe o mechara o nwere level o ruru ya alachighakwa n'ụlọ ọgwụ for check-up agwakwa ya again. Dọkịta dosie ya aka na ntị ike wee sị ya na ọ na ọ hụrụ onwe ya n'anya hụ ụmụazị ahụ ọ mụrụ n'anya ya ejekwa na ọtụtụ ime ọzọ na ọtụ ime ọzọ na ọ ya ata isi ya. O wee kwụsịzi ịtụ ime. Mgbe ọ kwụsịkwa na ịtụ ime ahụ ndị ezinụlọ di ya ewee sị gịnị kedu ka anyị esi bịa mụrụ ha sọsọ ụmụ nwaanyị atọ ụmụ nwaanyị na ebe nwa ha nwoke wofu mkpụrụ nwa nwoke na o kwesịrị ịmụta nwa nwoke. Ọ bụrụkwa nsogbu maka nwanne nwaanyị adọghị ya aka na ntị sị ya atụkwa n'ime ọzọ. Ya nwa na onwe ya na-achọkwa kedu ihe ọ ga-eme. O wee kwute okwu ime adopt di ya jụ. O wee mechaa ndị ezinụlọ ya wee kwawa di ya na ọ ya eje lụọ nwaanyị nke abụọ ka ọ wee mụtara ya nwa nwoke. Mgbe ọ dịwaziri otu ahụ ọ dịzị ka di ya na-achọ ikweta na ihe ndị be ha na-ekwu. Nwanne nwaanyị wee bịakwute m wee sị m biko na o nwere ihe ọ chọrọ ka m mere ya na m biko na m bịa ka m buoro ya afọ ime surrogacy na ọ ga-eweta sperm dị ya weta akwa nke ya na onwe ya wee mekọ ya mee artificial fertilization as na-etinye ya n'ime onwe m mebuzie dị afọ ime wee mụọrọ ha nwa ahụ. Makwara na ọ na-eme ya otu ahụ ọ ha nwee nwa ahụ ọ bụghị mụnwa nwee. Wee sị na m anya ha emenwu ya maka na mụnwa na onwe m sef ekweghị m alụ dị kemgbe maka na nchecha ka m mesi wee buo afọ ime ahụ m aghasaa na ya o so na ihe meji wee chọọ ịlụ di na m achọghị ebe m na-alụ di atụ ime amụ nwa. Nwanne m nwaanyị na-ayọ m ka gasị na ndụ ya depending on it. Wee sị na m anya ha emenwu ya. Ya mechaa jegwata di ya kwete ma ọ na m ekwete. Mgbe ọ bịakwana bịa na-ayọ m anaghị m ekwete. O wee kpọrọ m meeting ụmụnne wee na-ayọ nne m na-ayọ nna m na-ayọ ụmụnne m ka ha yọwa m. Ihe a ka emekọtaziri ha niile wee kpọzie m asị sị na m ahụghị ezigbo mmadụ na m fụrụ ihe na-achọ iri isi nwanne ha ma achọghị isi iri isi gịnị hapụ di gị ojelo nwaanyị ọzọ ma ọ nọ ebe ọ chọghị ime adopt. Nwanne m nwaanyị ajụ na-ayọ m ọ yọkọtazia m ihe a adịzi aka ya sị na m wụzi ekwensu nke na ayọ m elu yọ ma na ana m anọ. Wee sị ha oke na anyị ga-emme emekwa ya wụ mana m enye unu terms and condition ma agwagodo unu ihe ndị nne idiri ọ ga-agba ọ bụrụ na unu eme unu kwete anyị emegbakwa na unu ekweta hụ na ya ga-eme. Wee sị nwanne m nwaanyị na otu ihe makata ịma na alaikiri m otu ahụ m dị na m achọghị ihe ọbụla ya asa ma ha sị na m na-atụ ime amụ nwa mana ebe ị chọrọ ka m mere gị na mmụcha nwa na ị ga-enye m ego nje mee liposuction jee weba afọ m n'ime afọ m adịkwa flat ka ọ na-adị rụkwa ike m rụkwa ara m dịkwa sharp ịghọta. Nwanne m nwaanyị wee sị m na nke ahụ abụrụ nsogbu na ọ ga-eme ya
nsị dị sure sị m na ya ga-eme ya njekwurukwa di ya kwetekwa ndị be anyị nọkwa mgbe e kwuru ya anyị ncha niile wee kweta ọzọ dịka ịbịa na agwakwara m ha na mmụọ nwa anakwa m enye ya ara na ọkwa mmụọ ya kusara ụnụ nwa ụnụ na-agawa agawa mana nke bụ eziokwu na nwanne m nwaanyị si na ndị ụlọ ọgwụ kwere ha nkwa na maka ya esi wee trak ya eme ya ọ bụrụ nwa nwoke ịghọta maka ọ nwoke ka ha na-achọ wee sị ha na nwa ihe gbasata m sayịda ihe dị gbasata m bụrụ na afọ ime ụnụ kụnye ụnụ nwa ụnụ edozikwa m ka ndị bụ ka nlarị nwekwa ego m chajiri ya extra asọkwa m ị ga-enye m 10 million maka ịmana surrogacy before emere mmadụ surrogacy this time ị ga-ana onye aka gbapekata mpe 10 million 20 million or 15 or 10 or 5 chacha ịghọta mana ihe ndị a onweghị nke nna nwanne m na ọka mmeri ya ha ọgwụwa nwanne na-emere nwanne ya ihe ụtọ ka m si wee buoro ya afọ ime a wee buwe mgbe m na-ebukwa n'afọ ime abịa ya ka m nọ ha na-elekọkwa m ọfụma na-egoro m ihe ọ na nchọ ịmago ahụ m na-adịkwa fresh na-ebukwa afọ ime a ya ka m bụ wezara afọ ime na wee bucha o wee gwuo mbọsị a ga-amụ nwa mana mgbe anyị dị ọnwa 4 na-aga nke 5 anyị jekwa scan wee sịkwa anyị n'ọnwa nwoke ndị ụlọ ọgwụ confirm kwa n'ọnwa nwoke mana onwezi aka mmiri si banye n'opi ụgbọgịrị amaghị m mgbe anyị bịaziri bịa nwụọ nwa 4 o wee wụ n'ọnwa nwaanyị ihu nwanne m nwaanyị wee cheji ya ihu di ya wee gbanwee ọ dịzị ha ka a ga-asị na ekugharịrị nwa ha n'ụlọ ọgwụ mana ha nọ ebe a mgbe a mụrụ nwa maka ọ na nwanne nwaanyị anọghị n'ime tiyeta mgbe a mụrụ nwa ọ ga-asị mebi na ekugharịrị nwa ya mana onwe onye ekugharịrị nwa ebe ahụ ka a nọ wee gosi onye ọbụla wee wụ n'ọnwa anyị ọ fịara ha ahụ ebe gbapụta m gbanata m n'ụlọ ọgwụ ịghọta mmụọ na onwe m chọpụtagoro maka ọ okenye ka nwa chọpụtara m ihe na-agakwa ozugbo na wee batazịa nwanne nwaanyị wee sị na mma anọkwachabe nwa ara wee sị ya biko ọrụ ọgwụ na ọrụ ekwa mụ na gị kpakwara akpa kedụ nke ọ na mma anọkwazi bịa chewe nwa ara na mụ alaik ọkwa ụdị ihe ahụ nsị a kedụ mgbe m na-enye m ego ka nje dozikwa ahụ m ka ndịkwa na ụdị nwanne nwaanyị sị gị na ego gị onwe ihe mere ahụ m na onwe ihe mebiri na ahụ m na onwe ọkwa otu a o wee jụza na ya azị enye m ego m ejije mee BBL na liposuction na breast lift ka ndịkwa na ụdị nwanne nwaanyị wee jụwa isi nke kacha ewute m na ha si na mma abịa ledo nwa n'ọnwa m ka ọ wee kpọkwa na ndị be anyị maka na ha ma ha so na ya mgbe o bidoro ha ma otu o si wee bido ha so na ndị na-ayọ m mere ya nwanne gị nwaanyị nwere obi akpọ mere ya nwanne gị nwaanyị kịta ọ dago na ha si na mma enyewezi nwa ara nwesị na mama eme ya emekwa na ma ya kwa eme ya na mma ekuru nwa nsị na ma ya ha eme ya mkpọkwa ndị be anyị ka nkọkwara ha ka ha fụkwa ihe na-eme ha na-asị m na nledo nwa nkwa na ihe o mere kwado nwa m buru n'afọ m nke nwa nke ọzọ mana nke eziokwu na nwa ha awụghọ m nwee ọ ha nwee kịta nsogbu dịzi na nwanne m nwaanyị jụrụ na m enye m ego mmeji wee mee liposuction onye ha enye m ego mmeji wee dozikwa ahụ m ka ọ dịkwa n'ụdị nke kachasị njọ nke wụ na mma anọ bịa ledo nwa kịta ọ ya bụ nsogbu na wesa na mama eme ya okwu na ụka wee daa biko ọ bụrụ na ọ gị fụrụ onwe gị n'ụdị ọnọdụ a kedu ihe ị ga-eme kịta ana m asọwụkwa na mma anyị ede ya ede saịn ọ ya saịn maka na ọ na-atụkwasịrị m ha obi ọ ndị ezinụlọ ma ọ ga-emere m ya maka na ọ bụrụ na onye ezi ka m mere ya mụ na ya ga-enwe written agreement ọ dee mụ nwa saịn onye nwa saịn ka ọ ya bụ ọkọwa ya tinye ọ na-akọ na anya gawa kọtụ ma ọ nwee otu ọbụla o si chọọ ya anya emewe ya mana kịta makpọ nwanne m jewe kọtụ gịnị ka mma m ga-emezi na biko ọ bụrụ ihe ịma m ga-eme gwa m na comment section enyere m aka gbasa ozi a ka emesịa